The burial ceremony of late Mrs Juliana Nwaku Chukwuanu, Nee Emeraba, Ezinwanyi Ojoto, commenced as her body entered her husband's compound. Families, friends, and well-wishers all gathered and later went to St. Paul's Catholic Church, Ojoto, for the funeral mass. Our sweet mommy, Juliana. Yes. Amy Juliana, come and welcome your mommy. I like to live on the live band. Nigerian Television Authority, none other live and direct. Our big mommy Juliana, you're welcome. Mommy Melissa, a philanthropist. She lived the glorious life right here on earth. A wonderful woman. Let us know. All of them that she lives a wonderful life, a life of mission. Only vision they don't know why. You don't need a man in this group. All the whole way. I never know around. You have to also advantage of it.
Ezinwanyi Ojoto. Chief, no way. Leon, I don't need you guys. Emian, Ezinwanyi Juliana Chukwuanu Nwaku. How much Chineke is not doing that? About the master Chineke. Which Chineke will do. And who will be submitted and do well. Each one of them, I know when you go in India and separate them, and you make those things with them. Mrs Juliana Nwaku Chukwuanu, onye si n'ụwa nke a wee kpọrọ, arapụkwara ya n'aka onye ilo, echefukwara ya ebe ma tire iwu ka ndị mmụọ ozi gị nara ya dubata ya n'ụlọ anyị nke dị na Paradise. The soul of the righteous are in the hands of God. No torment shall ever touch them. In the eyes of the unwise, they did appear to die. They are going to look like a disaster. They are leaving us like annihilation, but they are in peace. If they experience punishment as man see it, their hope was rich with immorality. Light was their affliction. Great will be their blessings. God has put them to the test and prayed them worthy to be with them. He has tested them like gold in a furnace and accepted them as a Holocaust. They who trust in Him will understand the truth. Those who are faithful will live with Him in love. For grace and mercy await those He has chosen. This is the word of the Lord. Responsorial Psalm. The Lord is my shepherd. There is nothing I shall want. Mgbe ha rutere Bethany, Jesu chọpụtara na ozu Lazarus
anọọla mkpụrụ ụbọchị anọ n'ime ili Betani dị na Jerusalem nso bie dịka maịlị 2. Ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Marta na Mary obi maka ọnwụ nwanne ha nwụrụ. Ezinụlọ be Chukwuanu Chikwelugo ndị Ojoto ọba ọfịa na ndị St. Monica Ogidi na ndị ma mkpọzi na afọ ma nwa kpọrọ afọ ịba ego na ndị niile ahụ. Udo dịrị unu, udo dịrị unu. Anyị ga-ebere ụmụ akwa nwesịrị anyị nwada aka n'obi isi anwee ọnwụọ. Ihe ọma maka ego na-ekwu ụkọ gwa anyị ka anyị na-eme anyị eti ka anyị ebe akwa ka anyị nwada aka n'obi isi ọnwụ. Mama Juliana Nwaku Chukwuanu Anabago munebe unebe nakwa anabago munabe nako unebe nakwa ebe musoma buji yana kakata buji ebe ọ ga-asị mmadụ ezi na akwa ma echi ya maka na ọnwụ bụ ụgwọ nke onye ọbụla ga-akwụ. Iwu bụ na a ga-akwụ ya akwụ. Ọnwụ bụ ụgwọ nke onye ọbụla ga-akwụ. Iwu bụ na a ga-eme gịnị? A ga-akwụ ya akwụ. Mama Juliana akwụkwọ mbụ nke ya na wagoro ebe ka mma. Anyị na-arịọ Chukwu ka ya nyere anyị aka oge nke anyị ka anyị kwụsị ndị ya abata ebe ahụ oge mma. Maka mmesi ndị anyị na-eme gbalịsị ndị anyị na-akpọ ebe n'ụwa na
friends, everybody, sick of people, thank you very much. So many others will be there. The nights of St. John International, some of the representatives.
sị gị bịa ka enwe uche gị n'ụwa ka esi eme ya niile. Ezinwanyi o! Ezinwanyi! Ezinwanyi! Hey, mama! Mama! Different groups and in-laws came to pay their last respect to a woman who have made her marks in the sands of time.
etu ahụ n'usuzuru m ya ọnya ka m na-eme nke anụwa nke ịgwa nke nne ekene m unu ndị maka anụ ekene m unu ekene m unu ọkwanụ mmanya ndị ebe a ka e were ihe tụọra na mmanya ndị wee bịa akwamozu ka m were ndị ọgọ nwaanyị aja ya na ọgbụlie di n'ihe ndị ọzọ gbakọsatịrị ya elube eme ozugbo ya n'ụlọ ọgọ na mbụ na nna eme nwa ọnwa dị n'ezinụlọ a fa anabatalụ mụnwa nabata fa ọ bụrụ na ya isi ka nkele unu na ya azụ ọrụ ọkụ bụrụ maka na ya azụ anyị esize ebe abụọ
the children of late Mrs Juliana Nwaku shared their experiences with their late mother. Mother, not just mine, because she is also a great-grandmother. Even she is very nice, hospitable, charitable, loving, doting. Indeed, a mother to the superlative degree. And we pray that we have many more mothers like this. Mama a very industrious woman. Even at the last days, because she sells laces, Hollanders, and all that, So, most of the times now, most of the times na Lagos. Mana she has an industry those days. Handbags. These handbags in the Madonna see from every part of African country. These bags have her pack. She was just an industrious woman. And the legacy abuna. She is, she's very caring. Very caring. I have never seen a caring mother like her. She's so caring. To the extent that this day, the day Bunatalosia was the day that she's supposed to come to my house to come and stay with me. Or sim Abia. I didn't want Abia can no head to lie. In Nigafuna, I hear with Ezinwanyi. Ihe ji akwa Ezinwanyi awokwa na aha just so baba. Aha nwa. Onwe egwu na-asị ihe ọ na-eme ọ bụ ya nyere ya aha ịma na ochighị echi enyere ya enye maka otu omume ya dị na ebe ọ n'ụdị ma be ha my mom na ọdụka if you are very gentle mana very strong inside and my mom was now a dangerous giver. She gives to every other person that comes across her. She's somebody that, doesn't bear things at heart. No matter how you hurt her, she might get angry at that moment, and then the next moment is just, she'll just put the whole thing aside, and then she'll be back with her normal, usual smile. Ezigbo mmadụ n'ọnya ka eji wee kpọọ ọnya Ezinwanyi bụ ife akpọwali ya right from abụghị ya ọ bata be di abanye Ezinwanyi bụ ndị nwunye di ya o wee bụkwa na Ezinwanyi ya na eziokwu ịfụzi ka ọ na-ara taa ọ mmadụ dị calm mmadụ udo ife ọ malụ bụ ka udo chia mụ na abịa dịzịa mma nke aka mkpa iche Mrs Juliana Nwaku Chukwuanu, Ezinwanyi Ojoto, got married to late Chief Paul Chukwuanu, and their union was blessed with 8 children, with grandchildren and great-grandchildren. As they celebrate her life and praise for eternal rest, they still look forward to a great future of living out the legacies of their late mother, who will forever be in their hearts.